Dubai ụtụtụ ọma nọ. Kedu ka unu mee? Eji m n'anya na arụ dị onye ọbụla mma. Tata ana m akpọga ụmụaka akwụkwọ. Ebe ka unu na-eje? Unu na-eje akwụkwọ? Eye. Kedu ka unu mee? Ọ dị mma. Akpọgago m ụmụaka akwụkwọ. Nsị ka m gbalitụ ọsọ. Ịma na ọ na-adị mkpa ka anyị na-enedo onwe anyị anya. Anyị na-eto, arụ anyị na-agbagote. Ọ na-adị mma ka anyị nedo onwe anyị anya. Mana ihe anyị na-eli, ihe anyị na-eli and na ihe ndị bekee na-akpọ exercises. So asị m ka m gbaa ọsọ tata m nọ n'ụlọ ka m mee ụdị ihe a. Dị side a, ọ ma mma, o mee ka ụbọchị dị too, I'm trying to say calm. Oyi, so heat anara eme too much. So difficult to get some words. Mana yes, ụgbọ a bụ ụgbọ eji eme ihe dịka nya. Ụbọchị dị mma, a na-ele ihe a na-aṅụ n'ụdị ebe a. Ọ dị nnọọ ka ụlọ mmadụ. Mana tata emechiri ha ncha maka mmiri zo. Ọkụnụ na-afụ na ana m agba ọsọ obele. Ọ ka m mee ihe ndị bekee na-akpọ exercise nke tata. Ka afụ ma arụ aga dịkwa mmadụ ọfụma. Tata enwe m ọtụtụ ihe. Mmiri amasị m. Enwe ọtụtụ ihe m ga-eme na ihe ndị bekee na-akpọ kọmputa. O nwere ọtụtụ okwu amarọ m ntụgharịa ya n'Igbo. M ga-eme ọtụtụ ọrụ na kọmputa. Nsị ka njili ụtụtụ, maka ụtụtụ bụ oge eji eme ihe dị mma. Ebe anụnwa maka ka ọ dị. Ọ dị ka ndị na-alụgasị ebe a apụta n'oge ihe ndị bekee na-akpọ break time. Anọlụsị ebe a na-eli nri ma ọ bụ na-ekili mmiri adị ebe a. Ifugo ebe anụnwa mma ịpụta ị na-eli nri ma ọ bụ ị na-agụ akwụkwọ gị, na-ekili the surroundings. Ngwa ndị be anyị, gịnị ka unu na-eme tata? Eji m n'anya na ihe unu na-eme ga-aga ọfụma. Chineke ga-agọzi unu, nye unu ike na amara nke tata ka ime ihe ị kwesịrị ime ọfụma, so that na ngwụsị ụbọchị ikene Chukwu. Ọkwa mma anwụ erikata. Ọkwa mma o si na mmiri si na anị na-apụta. Ihe ndị bekee na-akpọ fountain, amarọ m afọ ya n'Igbo. Mana ọ makasị ọkụ ya. Ngwa ka m gbaa ọsọ maka apụtara m ihe nkiri, not sightseeing. Ka m gbaa ọsọ ka m mee ihe ntosili ime nke taa. Ndị be anyị, kịta ka m mesi ihe a na-akpọ podcast. Afa podcast m bụ Sweet Mother Podcast. So kịta ka mụ na onye ọzọ kwuru okwu, interview. So I mere interview kịta. Emechago m the interview. Oge ọzọ m ga-eme ihe a na-akpọ editing. Obele oge, n'oge adịrị anya, m ga-eje n'ụlọ akwụkwọ ụmụaka ka m jee kpọta ha n'ụlọ akwụkwọ ha. Tata bụ a busy day, mana ekene dịrị Chukwu. Ndị be anyị, mmiri na-ezo, anyị na-agba ọsọ. Oh my God! Seat belt, please.
kunume. Una dimma. Odemma. Ebe ka ị na-eje? Say ụka. Ụka is church. Ebe ka ị na-eje? Ụka. Ụka. Anyị na-eje ụka. So much peace and joy. So